achịcha na-enye agụghị nata gị uju. Ihe na-enye anyị nri ụbọchị, ihe na-ekpughere anyị onwe gị. Achịcha na-enye achịcha nke ndụ ebighị ebi. Achịcha na-enye ndụ ebighị ebi. Ụbọchị ihe na-ekpughere anyị onwe gị. Achịcha na-enye ndụ achịcha nke ndụ ebighị ebi. Achịcha na-enye ndụ ebighị. Ọ bụghị ịchọ naanị achịcha, ọ bụ ịnata achịcha nke ndụ. Onye ka ị ga-eso? Onye nwe anyị ebighị ebi. Jesu Kristi achịcha na-enye. Jesu ihe na-enye anyị nri ụbọchị, ihe na-ekpughere anyị achịcha nke ndụ ebighị ebi. Achịcha nke ndụ ebighị ebi. Achịcha na-enye ndụ ebighị ebi. Ihe na-enye anyị nri ụbọchị, ihe na-ekpughere anyị onwe gị.